Alọbụnagụ aja Nwelu onye na-esi ngo It's Abama on the beat.
iwe si na owere ọgwụ asị na owere ọgwụ asị na owere ọgwụ ndị mmadụ akọ asị na ogogo asị na owere ọgwụ mana nwoke nọ n'ngidi ndị mmadụ amaghị otu ikpe mana ọ bụrụ na nwoke agbata ike wee nado o na-efe ego ego ndị na-aka ekpe ndị mmadụ ekwuwe asị na owere ọgwụ asị na owere ọgwụ asị na owere ọgwụ o nwere ụfọdụ ọrụ uwe siri ike oyi ya nri iwe mere na-agaliwa ka wasi chọọ o nwere onye ndị mmiri ya siri ike onye yi ya nri na-emesara ka ya afọ na-asụ na abịa asị na owere ọgwụ asị na owere ọgwụ asị na owere ọgwụ asị na owere ọgwụ oge furube ebuwe nne m na mụsakụ oge furube mmadụ na-abịa oju wee kpali iwe ihe ọ bụ na mmadụ ajụrụ oju wee kpali iwe wee ihe o bute nsogbu ndị mmadụ akpọwa ọnụ si na owere ọgwụ asị na ogogo ọgwụ asị na owere osi nwetapụ ya si ya nuo egbe na-egbe yochie ya yo na-atụrụ igbo na-ekwe mmanụ onye ụlọ igbo bakarịa na nke ikpeazụ nwoke bụrụ ugbo wee nata asị na ogogo asị na owere ọgwụ asị na owere ọgwụ ha lụpụ n'agụ ha lọ na-ekwe m ebe ịbala mmanwụ asị na owere ọgwụ ogwu ego bụ efe bụ ogwu ego mmadụ iwere isi ya egwu efe bụ ego ya ka ndị ekwudi ego ga-eji achụ ego ị na-anụ onu ọ bụ na ịbọsa efe iwere ogwu efe o nwere onye ga-abịa wee sie gị ajụọ gị nke izizi si na ọ dịrọ ajụọ gị nke ịbọ si na ọ dụrọ onye ebe ọzọ wee jụọ ọ bụ na ewere mgbe afọ ọ chọrọ ogori ihe asị na ọgwọrọ ọgwụ asị na ọgwọrọ ọgwụ ego ka eji achụ ego onye na-egenata na mmanwụ na-efe gbagba ịbala mmanwụ oji mmadụ eme asị na ọgwọrọ ọgwụ asị na ikwogo o nwere ndị tiri ezigbo efe tụrụ eze ebe tụrụ wee fata obodo ha na-edihe okwu na-elesie ya ajịla ego n'aka wee mewe ebe ha na-ebugo asị na owere ọgwụ asị na okwogo asị na owere ọgwụ ekwe ndị were ọgwụ ego gbadara ike na nke ikpeazụ ya mgbe akarịgo ego wee risiri nne wee ndị ego wee bara ụsa chifu kajeta chizobe n'ugwu bi ya bịa abụ ikpogo asị na iwere okwute gbagburu ndị iro na gabonu bi ya onye gwa ndị mmadụ na Nsụka okwute gbagburu ndị iro na gabonu asị na iwere ọgwụ ya bụ site n'ọdụ site n'ọdụ ibi ebe yiri the celebrity businessman bịa president ndị gụrụ master international group na Gabon okwute gbagburu ndị iro ọka iwere ọgwụ asị na iwere ọgwụ CEO Sitan Bono na Gabon niile otu pati ka eji mara odogwu onye igwe n'ime ọhụrụ na Nsụka okwute gbagburu ndị iro aka iwere ọgwụ CEO Sitan Bono bụrụ dị ijije oge na-eche ego ụwa niile nwoke igogo
asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ oji fufu ịtọ ebu ka egubie oyi weli igbo ebusifuke owe zọbuli dọbuli yu na gabo owe owe tesavis oge isi chiri ụzọ wenu na grandmaster owe na-etili ọba niile owe zọbuli dọbuli yu oge na-ete mmeji jọji feyi chukwu onye ugegelo wesi n'enugbe tige na nsụke okwube n'ego wenu na jakata niile CEO the brain rubber service feyi wellness change rekene the brain level and weke na mebisa jeje obodo mgbago biye wellness change ezigbo mmadụ na fizini nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ yoga na-eze mmechi polisi Dr. Michael onye kacha oteketegu ọnwụ n'ọbasuga eze ihe oche gwasị n'okpuru tibe na-agba ọbara ụlọ onye ọbara osire eke bi n'ose abụsị n'olu ọgwụ dị na anọ ọba niile akwasị na-agba niile n'obigo mma akwasị na-asa atakata kpụọ asị na iwere ọgwụ asị na ikpogo ọgwụ iwere ọgwụ wetete m ọgwụrụ zenu wete m uke n'obodo wechifụta ọgwụ tochukwu eze jebie oke mgbanwe onochiri obiwe onochiri obi ọhịa chọnanụ ezigbo onye dịbe n'afọ obodo tule na n'okpuru steeti niile Enugu steeti oke mgbanwe ọhịa si ezigbo mmadụ amaka ndị mmadụ ogonyere na onye ọbara otule oji ogwu ebe ọgọ n'Enugu steeti niile nwoke iwere ọgwụ nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ ọya chọrọ m asị na iwere ọgwụ ọya chọrọ m nwoke iwere ọgwụ nwoke iwere ọgwụ eke nene m eji eke jiri m ọzọ n'obi ya eke jiri m eke ogiri gawa nụna na nke eze kpuchi ya n'ụzọ eze kpuchi ya n'ụgọ wenu na nke Tenedo SCC building limited ezigbo onye ego wenu na lọgọ mụbie ekwe ogiri gana na nke nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ ezigbo mmadụ bie onye Anambra steeti dịkwa ogirige oge eze mmechi Jonathan Ifeigwe enyi na-echọ demso onye gede mgbọrọ n'Enugu steeti onye gede onye gwewulu n'egede onye gede mgbọrọ agbosi oge kwuru wenu n'Enugu steeti niile
mmọnwụ asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ onye gedewe ihe ezigbo nwanne nganga wasị na-egede asị na ochifu mekanike dịrị chukwu omeka ndị ya wadụ n'echi ya onye were obi wadụ n'obi gị omeka ndị ya odogwodo nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ CEO omeka ndị ya global service omeka ndị ya site ya oke nsogbu ezigbo onye ego na filipin bi ya yiri omeka ndị ya nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ wala kudibe ya na solo kwalo kunegu gbàgbọ́dé gbogbo pẹ̀lú òsìrè lẹ́pẹ́ olùjẹ́ náà sí ló wẹ̀lọ́ wẹ́pẹ́ nínú ẹ̀jú wẹ́pẹ́kẹ́ nínú múlẹ̀ wẹ́pẹ́ jẹ́ stone lọ́sẹ̀ tún nílé wẹ́sí bóyá gbẹ̀wò nùnà nígbẹ́. Ogirige Emi sọ́nù na ní kébìyẹ Odogbe sẹ́yìn Sẹ́mẹ́nù chief executive Social Ambulance Wẹ́kẹ́ni na ní kẹlẹ́ òjìbẹ́ yìí mọ́ Emi dọ́là bíyẹ Emi dọ́là na South Indian Emi dọ́là Woke iwere ọgwụ asị na iwere ọsị na owere ọgwụ osi na enumụrụ ebubu n'omume ude ka ekelezi ya oji for my friend Michael Chinedu ekele sekolesi woduwe dibie osi mụ kekelile onye bụ n'ime etiti niile n'Enugu steeti na Nsukka CEO otu metiti global resources Nigeria limited Ultimate Road Nigeria limited CEO Policy Global Excellency na Malaysia oke msi asị na iwere ọgwụ asị na ikwogo ọsị oge na-eze mụwe chief eze nwa ike dị nsogbu ekele esi ekoles CEO policy SG global service onye nnukwu esiga na Nsukka biye wele na Filipin wele ya ki na Chego ka ezigbo mmadụ amaka asị na iwere ọgwụ ọ bụ ya forgiving exchange policy dike na wali gbọrọ n'ugbe ezigbo mmadụ ịgbago mmọnwụ asị na iwere ọgwụ sị na iwego oge n'eze mụwe chief adịghị Chinedu amụrụ onye na-ezawa n'ogologo elu n'Enugu esiga na Nsukka kedu onye mụrụ ya na ego amụrụ onye na ego
asị na iwere ọgwụ jege wenu na Russia CEO amụlọ ya na-ego global enterprises service ike steeti general contractor biya amụlọ ya na-ego n'ime ya yiri m asị na iwere ọgwụ asị na iwere ọgwụ asị na igogo oge na-eze m ọchị oge Emmanuel Ekene Elisi Jericho na Cambodia ole na Brazil na Trego CEO California Fashion na wanine osi buka dalia ene na niara susege oyo gwero na tukwe sikewa asoke CEO California Papers Yake Malo, ezigbo mmadụ asị na igbo ọgwụ asị na iwere ọgwụ memene siri gbalọ bụ n'egwu gbagote magwakwago si na kwade singo oge bata ego wee nata asị na o were ọgwụ nekwe ndị were ọgwụ nekwe ndị were ọgwụ nekwe ndị were ọgwụ ndị were ego na-esoro ezo ejiri ọna tinye azụ n'ofe ego na-eze mgbechi Chigosi Ekene Foles aka the Roman na Philippines in Asia aka na Jijewa ego na Jija na Ndehi aka na Jija na Ndehi onye masị na Ndehi ibe na loje local gọọmenti na Anambra steeti ego na Jija nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ Private Global Logistics CEO Big Dream Robert Otomas Ekeneme Vincent Jejo Bodo Mbago onye nọ n'okede yi nwoke iwere ọgwụ nwoke iwere ọgwụ asị na iwere ọgwụ ego na-eze mghachi Kasimiya Chinazebele Ojemaku aka Sopuwe Chief Ekunye wete Ekunye wete kuna Philippines Ekunye wete kuwata malise CEO Zaze Exchange Electricity Robbers Oye Nubago na Philippines bia Akunye wete kuna Philippines Nebago malo asini iwero Haba Wele no zola suka kiseje Oke mbawudi kani asini iwero Haba Ekune josiri kemo tulada Ibale mbegwe Ewe nuwake nubawo soka Weya kukulu nasi
asị na o were ọsị na o were ndị were asị na o were oge na-eze mụ na ọfụma chi emeka rụ na o were asị na o were egbe chi mere eze n'osi nzukọ igbo onye konsitenti bihe emeka asị na o were ndị were emebi ife ego wepụ na South Africa emebi ise ego nwoke igbogo ọgwụ nwoke iwere ọsị na o were CEO onye mkpezu hotela nsu eke dị na sebelede steeti ebe na chego gị asị na iwere ọsị na o were oge neze emume ji were m ife asị na o were onye ego wasị na South Africa niile anyị hụne nwoke iwere ọgwụ ebe ego wadụ n'isi skindọ wibie ogala mmadụ ogala mmụọ wenu si na-atụ oke wenu yiri ọgwụ so na njaba West Africa Limited, Odogwodo, nwoke iwere ọgwụ, asị na iwere ọsị na o were ọ bụ na mmadụ na-achị ya esoro asị ego, asị na o were ọgwụ, asị na o were ọsị na o were asị na o were oge na-eze emume chi Jeffrey Chigozie Emeke adụlasị ndị ego bụ ụmụ mgbe onye ego bụ nọ na South Africa ọzọ bụrụ ihe ego na South niile nnekwute ọzọ iwere ọbụ eke na-ele moto na South Africa ezigbo mmadụ adịla ofe na biya eke na-eze emume chi onye nyalije nwanne si bekene mgbọzọ dịkwa agwụ na ozi eze nkiri ọzọ iwere ọgwụ ọzọ iwere ọsị ozi nyalije wasi n'olu akwụsị odogbo enwe igbo jide esi n'ogwelo agbakulu ude na-ekwe nte ka ọzọ mmawa anaghị ọzọ iwere ọsị ọzọ nkịtị nkịtị ọzọ na-adụ ude na-ewere ọdụ ndị nche na-echiche we nche nọ n'afụfụ ọzọ iwere ọsị haba ndị oge na-eze emume echi gbani wigi obede onye mmepe egwu Enugwu esiga n'ike Enugwu esiga na Nsụka managing director Iwes International Nigeria Limited onye na Brazil na Chegbogi waikirigi mmiri bịa waikirigi mmiri na Brazil niile na sentelo Brazil ka esi Chegbogi ikirigi mmiri nwoke iwere ọsị asị na iwere ọgwụ asị na o were ọgwụ weke dike na Latino waikirigi mmiri bịa werio nwoke iwere ọgwụ asị na igbogo ọsị na o were ọgwụ weke na-eze emume chika ike gụbie wedala ndebe bilbulu bịa bịa yiri wedala ndebe niile wedala na-adala ụlọwa n'ike ikele oke mmanwụ asị na iwere ọsị na CEO asa kipiti basi bie exchange goji malo odogwu wedala na-adala ụlọwa nọ na ndeje niile nwoke iwere ọsị asị na iwere ọkụ
go. I just said them were chief, James anywhere. I said no well. When people went to China, I said no well. Jacob oil and gas in the I said no well. Russian best of the land. When getting us a baby, James in bed, the connection. When people no China need the fear, James in bed, the can pay for no China, the can well off. Oh, the food and the China were what I say. Oh, you're letting me. I said you were lost. Hey, how about you? I said no well. How do you well? I can't let them make you for your nature. Some messy maker. Oh, well. I said no well. Oh, from my room, I will. Oh, get from my room, I want to kiss it. Oh, moon and change you. I said no well. Oh, moon and change you. I said no well. Oh, from my room, I will. I said no well. What's that? Oh, that way you want to stop. Okay, come on, what can you well? I said, you well. I said, oh, fire, my little. My love, when you be so low. I said, oh, well. CEO. I said, oh, well. He read today. I said, no, well, from Vatican. I said, no, well, Nigeria Limited, yeah, no, well, CEO, waiting check. I said, no, well, drug Nigeria Limited, I shall book in us, Nadima Lagos, in Nigeria, what can you well, I said, you well, I could power over. How about you well? I said no well. When they leave from my weapon, they go begin. What a potato. I said no well. I said no well. When they do not say no, cheap only work. I said no well. Oh, you get this a job. When they can leave, I said no well. I said no well. How about you well? When many babies in that work as earlier, when you mother, I said no well, say no well, I said no well, say no well, no well, my work and each other, people go again. Oh, yeah, well, I go, I say no for Abama no game, Abama well, Abama well, I say no well, I say no. Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.